Voice of the East, Olundibo Notata na Onitsha for the 21st Ofala Festival of Igwe Alfred Achebe, Obi of Onitsha. Ebe Notata bụ na nke Chief Benedict Emengo, Oboliboja Onitsha. Ka ijụ ya ka obi dị ya maka this 21st Ofala Festival. Chief ndewo. Daalụ nnọọ. Daalụ rienne. Tata ifu na ndị Onitsha na-eme egosi ihe eji mara ha ya bụ their culture, ọdịnala ha, ọdịbendị ha. Go to 21st Ofala Festival. Because what's going to like Obi Digi at this Ofala Festival? Thank you for the question. That also, we want you of the matter now. The spirit, the team will bring together forward. And from Onitsha, and Choka in Boykaka, where we going to the next century even because now I'm gonna avoid now. I don't Nigeria. They want to live in there. Come here and see allo. We put this new name on Aka. We have pull on wine. And come coincide with the beginning of the new year, Onitsha. So we have Nigeria badanya. When you okay, one na more musenike. Now I never see where we have when I can hear. Onye mụ na ya na ogbu efi Chinyerugo Emengo na anyị daalụ. Thank you. Biko kọwara ike ka obi dị gị. First of all, ịdị n'ụdị gị, I like him okay, ịdị ka achọ. Thank you. You're welcome. Biko kọwara kedu ka obi dị gị maka this Ofala Festival. Dịka Chief si wee gwa ya si nọ ịchụ arụ na-anabata ndị ọzọ na arụ ọfụ. Kọwara ka obi dị gị. For me to start, Oboliboja, Diobala, my father. So also my father Chili Onya Ozoma of Onitsha. So Igwe now remembered the family by compensating us, giving him Oboliboja, being the second class chief. If I met at Obi oh, he's second Ofala, the Ifa. Second out in there. Okay. I'm not going to get John Udo, Nathan Udo. If Ruffle, in Iron if no one near, Dinya, Umadia, everybody, Juleju, how dear, always Nata. Okay, I found a theme for this Ofala Festival, this year's Ofala Festival, better, stronger, and together. In which you go to Mulan, Ihenka mean, Ihenka Potara, and the Kadia Patara, Ejuwe, rapported that theme for this Ofala Festival. Well, Imana Igwe and Kita, but Igwe of the 21st century. He moves ahead of everybody. Exactly. And whatever he does, he tries to unify the whole kingdom. Both Indiani Bonine, Kaya Buna Bulofu. So, on a mere no D, Oda Omesia, Kemwe, Very Mama. Na kita Diokba William eze nwa Nebusa daalụ nna anyị. No, ada nwaanyị. Biko kọwatụla anyị ihe ndị Onitsha na-eme tata. Tata bụ nnukwu emume n'Onitsha. Emume Ofala Eze Onitsha. Eze na-achị obodo. Onye nwe obodo. Ogbu onye mbọsị ndị na-agụ ya. Onye nwe obodo. Na-ekwu ka o si wee mee. O wee bụrụ na tata bụ mgbe ọ na-agba Ofala. Ofala na Onitsha bụ nnukwu emume. Nnukwu emume ọ bụ na anyị ji awam ji, ịwa ji ceremony n'obodo na-asụ Igbo wee bido ya bụ emume. Ọ ga-eji batara na Onitsha na Amadi bụrụ gboo. Anyị lọ na onye lie ya ọnwụrụ. Ewe mesịa ndị dibịa gbawa afa jebe ebe dị iche iche jebe ese ewe chọtasị na o megbukwanụ mmadụ ma elie ya na ji bụ ezigbo nri ka ọ bụ n'arụ mana ndị be anyị kwetara egwu na-atụfa fa wee sio na ibe a ga-eme bụ obele ogbe nke izizi anyị nwere Onitsha na ọfa ga-ebu ụzọ lie fa lie ya ọ bụla ọfa nwụrụ
ama na no ibe ga-eli ezie ndị nke ọzọ si mba vamelikwa mba sị mba dapụnụ na ga-edolara na-emie ndị lie ibefe elie ọ bụ na nwere fọme ndị nke ọzọ elie lise ndị nke ọzọ elie isele awada ọfa bụ ụzọ welie nwere fọme fa dịrị ndị be anyị bụ ndị ogbo lie eke wee sị na anyị ga-eli anyị bụ eke na ubene na anyị ga-eli anyị wee lie nwere mfemen etu a ga-esi wee bido lidie wee lue oge a nọ kịta eze wee sị ebe ọ bụ etu a ka ya pụta solo obodo ka ya nwụlịala obodo na ọ malịcha ife emere anyị onye bụ nọọsụ ka bịa ka ya gosi onwe ya n'Ọnịcha gwa ndị Ọnịcha na udo ga-adị na ji bụ ndụ na oge na-edozi arụ ndị ọbụla nwụlịba wee bido emume Ofala ọ ka esi ebido. Okay. Ka obi dị gị ni celebrate this 21st Ofala festival nke Igwe Achebe na-emeta? Anwụle julu m obi ị na-eme anyị fụ na-ekezu m ekezu adịọkpa ha wee jee ya bụ emume wee jee soli igwe anyị wee nwere anwụle soli ibe ndị be anyị ndị ọzọ nwere anwụle na ọmarịcha ife emere anyị na anyị nwere eze nwata nwere afọ ojuju fụ na obodo na-adị mma nke bụ o weta okebe nke bụ ka udo dị ebe niile ọ na-eje ọ nọ na ya so anyị nwere aṅụrị nne anyị bụ ndị Ọnịcha na-ekwere aṅụrị nne na anyị na-so eze agba Ofala igosi onwe ya igosi aṅụrị ya igosi ọganiru obodo ọ na-ewetara anyị. This is the time people meet from different parts of the country. Some even took off from Lagos and are here just because of this ceremony, which comes up only once every year. Very interesting phenomenon in Onitsha. People, large families, they meet together and they make themselves happy one way or the other. Yeah? Depending on your pocket. You know, these days, the pocket is not that buoyant. Yeah. So you do it the way it suits you. According to your cloth. According to cut your cloth. According to your size. Yeah. This thing has been on for years. I cannot tell you exactly when it started. But I'm 80 now. Wow. I'm 80 now. 80. Yeah, so you can imagine somebody coming up now to say that no, this is not the way it should be done. Nobody will listen to that person. That's a really nice one. Ofala ndị Ọnịcha na-agbata ata bụ ife tosi promote Igbo culture. Maka na abịa na Ofala Ọnịcha na-agba ife dị iche iche na-adị ya. Ọ na-abụ ndị ichie anyị pụta with their regalia. Ndị agbalanze anyị apụta with their own regalian white. Ndị otu ọdụ apụta with their own regalian. Then onye nwe obodo bụ eze Ọnịcha agba ogidi nyanwa apụta galịa ọ galịa nke izi anyị tụọ enyi igwe kpọlịa isi anyị nke abụọ nke ịtọ then onye ọbụla ama na gịnị mee na onye nwe obodo apụtago. Ofala na-egosi na igwe agbago arọ na gịnị mee na ndụ ya dị anọ na-eme gịnị nọ na-enwe anwụle na ụmụ ya bụ anyị nwa bụ ndị Ọnịcha ikwu na ibie na arụ dị onye ọbụla mma onye abụ Ofala a na-agba. So na onye abụ Ofala ka anyị na-eduga our high chief bụ Onowu prime minister o igwe gasị ya nyanwa aga Ọnịcha Igbo ite naanị. So onye nwa ka anyị nwa bụ nọ ebe abụghị white bụ ndị agbalanze na-eduga Onowu.
now welcome the traditional prime minister of our ancient kingdom, a retired senior officer of NMPC. You know where you're saying? You know who did it? On their way, wider. I know you're here, Nisha. I need you that low. Like you can see, there is lots of joy everywhere. His Excellency, Professor Charles Chukwu Osenibo, the governor of Anambra State, is here to raise the issue. One of our citizens of Anambra State is here.